ndị be anyị, ekene m unu ka eke unu mee. Uhuruchi ọma ndị be anyị nwetara n'akụkọ na ndị ntụziaka emeela abancha. Famili ndị ntorobịa echeta ebebe. Famili ndị ntorobịa pọpi yes ọbụla ya. Asị na onye isi ala bụ nwoke ahụ kara nka na-anyụ amịlị n'ụlọ, na sọsọ ihe o kwelu na nkwa bụ na ọ ga-enye unu igbo ọkpa, ọ ga-enye unu mgbede ume, ọ ga-enye unu achịcha oyibo, ọ ga-enye unu ọka, ọ ga-enye unu ke ụmụ ihe anụnwa a na-eme ịgba Nsụka na ịgba Enugu. Ọ bụ si ya ka ekwenu maka ọrụ. Ọ sịkwa na ọ mara maka ọrụ nke ihe ọbụla unu tete unu racha nọ nke ọ ga-emenwu ka ọ ga-eme. Mbụ papa mmadụ abụọ karịrị gbe n'amana, ọ karịrị gbe n'amana, ọ kachalụ nke ọma akwa na ọ karị nka. Ya bụ oke ọkpa gbalie ọbụla ụmụaka. Kedu ihe o kwere nkwa na ọ ga-emere ndị itorobịa gbasara ụwa niile n'ebe isife anyafe ụmụ mmadụ afụrụ ụtụtụrụ lacha? Kedu ihe o kwere nkwa? Ọ sịrị nọọsụ mgbado ume. Ọkwa unu ma ihe bụ mgbado ume? Mgbado ume bụ achịcha kpọrọ nkụ, nyanwa ka ọ chọọ na ọ ga na-eke ya na gịnị ịgba ọkpa. Ọ bụ sọsọ ya bụ ihe o kwere na nkwa. O cheteji ọrụ na atụmatụ ya nya ọrụ adụọ dị na dishọnarị ya. Ihe anyị ji bịa na-ekwu ihe a bụ maka ọrụ anyị na-achọ bụ ihe dị mkpa karịchịcha ihe niile. Ọkwa ifulu ọrụ ọ bụ ya ka mkpa karịchịcha ihe niile nwa a na-ekwu na sekuriti adịrọ, na agụụ dị na ọya dị. Ọ bịa bụ mkpọrọgwụ ya. Ọrụ dị, agụụ ama ndị, ọya ama ndị. Ọkwa unu mara agụụ gụta mmadụ ọya ayata. Agụụ gụọ mmadụ otu onye ọya ọ gaa ụlọ ọgwụ enwere ego ụlọ ọgwụ. O jere ọrụ o ji ga-enwe ego ụlọ ọgwụ. Ndị be anyị ka ihe a ga-eme. Ọkwa mbọsị a m bịa na-eprichi maka ọrụ, afọ m ndị bịa na-agbọ m ụja. M kwụsị ihe anyị na-emegheli, m kwụsị ya na ọ bụ nọnsensị. Ụmụnne, ọ bụrụ nọnsensị. A sị afọ ebe a ga-ejide aka ejide n'ikpe. Ọkwa ndị aghatọgo obodo, ndị emebichego obodo. Echiche ọma ụmụ mmadụ nya bụ hope ụmụ mmadụ fa akpụgie n'ala, fa emebigo. Ọkwa anyị na-aga mkpọta ụmụaka akwụkwọ na-efia, ndị ofe mmanụ anyị na fa na-akpọta ụmụaka fa ncha dana na-ebe akwa, fa ncha ọbọnụ na onye befa ifugie. Ndị akpali akpa mụnwa mụ ya, mụnwa mbụ dibịa na-agbara afa nya ka esi ekwu ya. Onye ị na-agbara afa ka gị bụrụ nwa dibịa. Ịgba na ụfọdụ ndị ọganizeshọn anyị si ma etinyezi n'ọnụ n'ihe ndọrọ ndọrọ ka anyị kwube Igbo anyị na-ekwu na ọ bụ ịkwanyite asụsụ na omenala Igbo. Imebe ofe ihe imewaga, ọ bụrụ itinye ọnụ ebe itinye. Anyị bụ Igbo klass wọld. Ọ bụ mgbe fa dọcha aka na ntị ka anyị kwubenu maka Igbo. Ewepụ ya aka m ekwukwu ya na mgbe ahụ maka Chukwu nyetekwe ma ọ natalụchi nya mfu ụzọ ahụ. Ihe gbagwojuo m anya, ịma ihe m na-eme. A na-abụ nlala ụlọ nye Chukwu nsị a biko gosikene m ihe ahụ, gosikene m ya. Ọ ya egosikwa m ya na nlọ. O gosi m ka o si ga-eme, o gosi m ka ihe ahụ si ga-eme. Ịgba ụfọdụ a na-eme ihe ịchọrọ idiscourage mmadụ, ịgbachi nkịtị. Olukwe na ọ dabara ikene Chukwu. Ọ bụkwa anyị na ọ dabara isala enu aka, maka ọ nara adị mma ndụ na-adiscourage mmadụ. Ị ga na-adị pozitiv ịmago na-eme ka mmadụ wenite obi elu ka ọ ghara ịda mba. Maka ọ bụrụ na ekpotere aja bụ ndị ọdịda anyanwụ, ọ ya adị obele mma, mana ọ ga-akwa emezite maka ihe pitọkọcha ọ ghatọkọcha. Ịmara ịbata be gị ihe ghatọkọcha efele gbudugburu ụlọ akwa eju ebe ihe niile aja ekpochi ebe niile. Ịma mma ebe ị ga-ebido ị ga-emekwe, mana ị ga-ekucha ọsụsọ. Ị ga-emekwa, ị ga-atụ mbọ. A sị na
ihe dị ile ọrụ a na-ebu ibu mebie, ịrapụli ofu onye ọgbajie nye aka. Ihe a bụgolo ihe lele pịtọchara apịtọ. Kedu ka esi ga-eme? Ọ fịakwa anụ nnukwu arụ ụmụnne. Kedu ebe ọlụ si ga-apụta? Asị nọ achịcha oyibo, nọ ji nwannu, ịgba ọkpa, mgbede ume. Ọ dị egwu. Nke a ka ndị be anyị ji ga-eji eze kpa ekwele. Nke a ka fa ji gbafuwe ebe niile, ụzọ niile. Kedu ihe a ga-eme? Ọkwa odogo anya, vam n'anya, ndị a kwechiri famụ ihe a na-eme sinsi ụmụaka ka mmakwa na ndị a fa akpagi akpakwarịga ndị Igbo n'akụkụ. Ọbịa ka anyị ji wee fụ nnwere onwe mgbe ahụ tinye isi wee malụ na ndị a abụrụ nwanne mmadụ. Ịma na ndị Igbo nọ n'etiti dịka obele nwa, fa na-abụ dịka jayant. Mbụ ndị ofe na ndị ugwu dịka jayant. A na-atụ futbọọlụ, a na-atụ handbọọlụ. Nya ndị Igbo nọ ka akakpọ nọ n'etiti. Fanụ ka akakpọ nọ n'etiti. Ịma na ndị na-atụ handbọọlụ fa na-abụba ndị toles na-atụba handbọọlụ. Ite ogologo gaba Amerịka. Ịmara ite ogologo n'alitu jayant gaba Amerịka ka ije tụọ handbọọlụ. Ị ga-eme ka ezigbo ego. Maka ogologo dị mkpa. Ọ na-alụ nnukwu ọrụ. Otu onye una ọba ya bụ ofe mmanụ na ugwu dịka jayant. Igbo nọlụ ka akakpọ. Ọtụọlụ onye a, ọtụọlụ onye a, ọtụọlụ ugwu atụọlụ ofe mmanụ, ọtụọlụ ugwu atụọlụ ofe mmanụ, ọtụọlụ ugwu atụọlụ ofe mmanụ, ọtụọlụ ugwu atụọlụ ofe mmanụ. Ụnyaahụ ka fa si debie until ụwa agwụ. Fa edebe gị ụnyaahụ denye saịn anya. Onye nke ọkalịlị gbe na-ama na anụnwa bụ oke ọkpa ikpe na-agwa ofe a. Mbụ oke ọkpa ahụ na-anyụ amịlị n'ụlọ, ọnyụ amịlị n'ụlọ ahụ. Ọ si n'ọmụnwa bụ emilọkọ, ya bụ n'ọtọ ọnụ ma ichetezikwe. Kedu ihe ị na-achọ mme? Maka oke enye nwanne nwoke bụ ọkwa ati ka ọgịrị. Nye ka oke enye nke ahụ wee kwechiri ka o kwechirizi si anyị chetezikwe na anyị na-emetọ mba ito. Ọ bụrụ ka eficha anya mmiri mba inyekwenefanya. Ụnyaahụ ka fa si debie, fa delie de saịn anya asaịn. Ụnyaahụ ka fa si kwe debie. Unu emetie na fa ga-emekete je kagbubie. Kedu ihe anyị ga-eme? Weli ile gị gụọ eze gị ọnụ. Mala ihe ị ga-amata bụ na ndị a abụrụ nwanne mmadụ, na unu nọkwa n'ohu. Unu na-agbalụfe odibo. Onwere onye ugwu ga-anọkọta tụnyere onye be anyị mba. Mana onye be anyị ga-eje tụnyelufe. Akpịli ọchụ nkọnọ, akpịli ogologo, longa. Ị na-achụ ego ịchụgburu onwe gị. Mana nke a kwa ndị be anyị gbanyesiri ike. Ndị niile jeenu unu gbanyesiri ike. Unu agbanigo n'ọlụ mana mmiri ma na anwụ. Mee nke unu ga-eme. Unu emego nke unu ga-eme. Rapụziala na ya Chukwu. Ihe lizili nri lachazie ofe. Rapụzia na ihe niile ka o telokote. Ya ma lakọtazia. Ihe niile lili nri ya lachazie ofe. Ọ bụkwanụ ndewonu ka ọ dị na mgbe ọzọ.